Nkume, gurutekwa ogbo ha nwunekwa oke eme, amakwara m ife mụ na nwata menwu. Udodi. Ngwa, enyele, dịrị ụmụnne gị baa n'ụlọ ozugbo gaa inyefe ọfụrụ ahụ ngorunu ka anyị jewe bedde. Unu makwa onye na-eme bedde a nakwa gị fafụ. Destiny ọ dị n'aka aka mama ejima ewuchi m nwaanyị eji eje mba ọ ya dịrị gị na mma. Eti baba eze ngwa nwana na-enwe na onye a na-emebe dị ngwa gị ifugo nwaanyị ọma ahụ ị na-enye n'okpuru pikcha ị ga-afụ de Nkume m ga-akpọ ndị egwu m bịa mana a ga-akwụfụtakwa m ụgwọ. Eti baba onye egwu aka na afụfụ okwu akpọkwana okwu afa ịmakwa onye nwunye na-emebe dị a omena nwata adreesị ndị na-enwe na Thailand. Nwanne m onye akwa bishọp na South oke m nwara na-enwe in fact nna like na-ekwu ekwu m na-eme na echi eke omena nwata si nye gị. Ụmụnne m chike omena nwata sendịrị ka nkụ igba egwu ọfụma ndọkanye gị chike ozugbo. Ewuchi m credit alert ka na-abatakwa mama ejima ọwa ezigbo dị gị bishọp na South saịdị bụ ife na bedde ga isi enye m de na-enwe ka o si ana ọ bụrụ na